n'ihu n'akụkọ ndị fọdụrụnụ. Akụkọ na-ekwu ugbu a na ọnọdụ Naịjirịa n'ihe banyere akụ na ụba bụ nke dị unyego dịka a na-amapụta ọkpụrụkpụ ego gọọmenti etiti na-achụta n'iji wee na-akwụ ụgwọ ejigasị mba ụwa dị iche iche, nke meziri na ego eji akwado ngalaba ndị ọzọ dịka ngalaba ahụike na agụmakwụkwọ na-adazi tọrọtọrọ n'afọ. A kwuru na dịka ọ dị n'abalị n'ọnwa Disemba afọ 2022 na pasentị 80 n'ime ego niile Naịjirịa na-achụta bụ nke eji akwụ ụgwọ eji. Princess Adoola bụ anụta akara eze anyị na Abuja ga-akọdalu akụkọ ana. Ọ bụ n'ihi nke a ka ndị ụfọdụ maara ihe kwe na-akụ gbasara uto obodo jiri kpọkuo gọọmenti etiti ka o mee ngwa ngwa medata ịkwụ ụgwọ. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja ka otu Civil Society Advocacy Center akpọrọ CISLAC na-ahịchafụ na Tax Justice and Governance Platform jiri kwupụta na ihe na-echegbu ha bụ na ọbụnadị na ego ihe ozuzu afọ 2024 usoro ibuga ego ntigharị ibiri ego na ịkwụghachi ya ka dị ka ọ dị, dịka onyeisi CISLAC Awal Rafsanjani siri kwuo. Ọ bụrụ na enweghị ihe mere ngwa ngwa ịkwụsị otu Naịjirịa si akwụghachi ụgwọ nke ọ siri ga-eri $800 n'ime $28 bụ ego ozuzu afọ 2024 na mmepe n'ebe dị mkpa dịka ahụike na mmụta ga na-adaghachi azụ. O kwuru na agbanyeghị na ọchịchị Tinubu egosigo nkwa idozi ihe ndị a site na ntinyewanye ego maka ọdịmma ndị obodo n'ego ozuzu afọ 2024, mana o nweghị ike ịghọta ihe mere Naịjirịa ga-eji tinye ego ugbo 6 iji kwụghachi ego bitere karịa iji ya rụpụta ụlọ akwụkwọ maọbụ ụlọ ọgwụ. Onyeisi Extractive 360 Juliet Ụkanwosu n'aka nke ya kwenyere na ministri na-ahụ maka ego obodo na ndị ọzọ na-arụ ụdị ọrụ ahụ nwere ike ibulite otu obodo si anata ụtụ site n'ime ka ọ bawanye ụba, ebe Director obodo Accountability Lab Harry Ude kwenyere na a ga-enwe ọganihu n'iwebata ụdịdị nghọta na etu esi ewepụta ego ma ọ bụrụ na ndị ọrụ ngo buru ụzọ. Ha kwenyere na ọnọdụ obodo dị na Naịjirịa ugbu a kwesịrị itinye ọnụ ozigbo ebe ego gọọmenti na-agbadaso mgbada ma ndị eji ụgwọ a na-abawanye n'ihi ekwe gọọmenti n'iwepụnata aka n'ịgba mbibi. Site na Abuja, Princess Adoola, akụkọ ụwa ABS.